Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m ụlọ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, Papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu obodo, e nwere otu dinta mara nke oriri na nka ya, onye bi n'obodo ahụ. Aha ya bụ Njọkụ. Njọkụ nwere otu enyi ya nwoke aha ya bụ Amadigwe. Oge niile, Amadigwe na-achọkarị isoro Njọkụ gaa ịchụ nta anụ, bụkwanụ nke Njọkụ na-anaghị ekwe ka o soro ya. O ruru otu ụbọchị, Njọkụ wee gwa Amadigwe na ya kwadowe onwe ya n'ihi na ha ga-aga ịchụ nta atụ. Amadigwe wee ṅụrịa ọṅụ n'ebe ọ dị ukwuu, wee jụọ Njọkụ oge ha ga-aga ịchụ nta anụ atụ ahụ. Njọkụ zaghachiri ya n'ọnwa 6 dị n'ihu, ma tupu nke ahụ, aga m enye gị ọzụzụ iji kwado gị nke ọma na nka ịchụ nta anụ. Ya mere, n'ime ọnwa 6, ha zutere kwa ụbọchị, nwee mkparịta ụka ma tụọ atụmatụ maka njem ha. Amadigwe nọrọ n'ịtụnanya ka Njọkụ jiri nwee nlezianya na mkpachapụ anya na nka igbu nta. Ọ kụziri ya maka ọhịa nakwa ka ọ ga-esi pụọ ndụ n'ime ya. Ọ kụzikwara ya gbasara atụ nakwa ka ha si akpa agwa, ma dọọ ya aka na ntị na atụ bụ anụmanụ nwere ọgụgụ isi ma dị oke egwu. N'oge ọzụzụ ahụ, Njọkụ zụrụ Amadigwe ka esi agbapụ egbe ma gosi ya ụdịrị egbe dị iche iche eji egbu nta anụ atụ. Amadigwe wee jupụta n'ịtụnanya ma gwa Njọkụ, ọ bụ taa ka m matara na nka dinta abụghị naanị itinye isi n'ọhịa. Oge ọnwa 6 kụrụ ọnụ, Njọkụ na Amadigwe wee zọpụ ụkwụ njem gawa ịchụ nta atụ. N'ime abalị 5, ha nọrọ na-esogharị otu atụ na nzuzo, nke mere ka ike gwụ Amadigwe ngwa ngwa. Ọ nọrọ na-ele Njọkụ na mgbagwoju anya ka o ji ogologo ntachi obi na-atụ atụmatụ kwa ụbọchị n'ihi igbu nta naanị otu atụ. Ụfọdụ mgbe, ha ga-aga ije ọtụtụ awa na-elegharị anya ma na-enyochapụta ọhịa niile ahụ karịa ka ha na-enyocha atụ ha chọrọ igbu. Amadigwe nọrọ na mgbagwoju anya ma nwee obi erughị ala. Ọ jụrụ onwe ya, gịnị mere ọ na-agaghị agbapụ egbe ka anyị si ebe a lawa n'ụlọ? Ike malitere ịgwụ ya n'ebe ọ dị ukwuu, nke na ọ ghọtaghị ihe mere ha ga-eji esogharị otu atụ ma na-enyochapụta ọhịa niile n'ime abalị 5. Dị ka ọ nọ ebe ahụ na nkụda mmụọ, lekwa ka otu oke bekee wepụtara. Amadigwe wee gwa onwe ya, nke a bụ ohere ọma m igbute anụ. Ka m gbuo ya, anyị ga-eji ya rie nri abalị. Ozugbo ahụ, ọ gbapụrụ otu mgbọ egbe. Oke bekee ahụ erie mbọmbọ n'ihi na ọ gbataghị ya mgbọ ahụ. O chim. Atụ ahụ ha na-esogharịkwa abalị 5 ugbu a wee gbalaga. N'otu aka ahụ, igwe atụ niile wee malie elu gbalaga. Njọkụ wee lee Amadigwe anya n'ịtụnanya ma tie mkpu n'oke olu, gbawakwa ọsọ maka ndụ gị, n'ihi na igwe atụ ndị a na-abịa. Ha pụrụ ịzọgbu gị. Amadigwe wee soro Njọkụ gbapụ ọsọ n'ụzọ dị ukwuu. N'otu ntabi anya, ọtụtụ ọdụm wụpụtara ma malite ịchụgharị igwe atụ ndị ahụ, nke na ọ fọdụrụ obere ihe ka Njọkụ na Amadigwe ghara iji ndụ ha n'aka wee lọta ụlọ. Ewo! O chim. Ndị okenye na-ekwu sị, ihe okenye nọdụrụ ala wee hụ, nwatakịrị apụghị ịhụ ya anya, ya bụrụgodu na ọ rigoro n'elu osisi. Nke ahụ bụ eziokwu, Papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.